gị na di gị bụ nwoke na-anụ gị tụkọrọ ego wee lụọ ụlọ, unu mụtakwala ụmụaka o wee nọgide wee chọọ ịnụ nwaanyị ọzọ maka na gị na ya na-akwụsịrị okwu, ma ọ bụ na ọ chọọgodo ụlọ ịnụ nwaanyị ọzọ, o nwere right ịchụpụ gị n'ụlọ gị na ya na-abụ tụkọrọ ego wee lụọ? Like nwoke na-anụ gị o nwere right ịchụpụ gị n'ụlọ gị na ya na-abụ tụkọrọ ego wee lụọ? O nwere right ya? Unu mụtakwala ụmụaka na ọnụ decide ịnụ nwaanyị ọzọ, ịmago na ọsị gị kpọrọ ụmụaka na bebe nna gị wee jụ, o nwere right, o nwere that right? Ọ bụkwa ya like ọ sị gị na be ị ga-ekwe ị ga-ekwe hapụ ụlọ itele 50 oti 50 wee lụọ? I don't understand. Ị ga-ejebe mmadụ kpọrọ nwa ya ịpụta ife onye afọ ime ọmụọlụ gị ụmụ na-anọ, ịnọgide one day ịkpọdo amụ isi na ana sị ya ịnya kpọrọ ụmụ ya pụọ na ịchọrọ si maka na ịbụ nwoke ị na-apụ ala nwere ife na-eme gị n'isi. Ụmụ nwaanyị ndị a ga-agwa ka a ga-agwa ikporo ụmụ gị niile na-abịa nna gị ya wee biri n'okotoko ụlọ ụlọ lụrụ. Mgbe i jere ịkpọta nwaanyị afọ nwere onye so gị, nwere onye jikwara gị aka afta ụmụ na-anọ ụmụ na-esesi nwaanyị akpọrọ ụmụ ya na abịa nne ya arụ ọdụkwa gị. Anyway, ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.